Dalun Mmanaka Festival onye ka aka na-eme mmadụ ka lakale otu dị iche iche na-apụtasị ma mmadụ ma ndị inyom ma ndị nwunye nla nta onye ọbụla zuru oke Mmanaka balụbarie nna iwe a na-eme buru ibu Mmanaka Festival tata ka a na-eme mmemme anyị kelele unu rinna mmadụ ka lakale mmadụ ka na-abịa ndị ebe ọkpụ na-abịa anyị kelele unu rinna ndị ọkpụ na-abịa anyị kelele unu rinna mmadụ ka lakale ha si unu nnọọ ibe na-eme buru ibu rinna mmanụ ka kelele unu rinna anyị si unu nnọọ anyị si unu daalụ rinna n'ihe na-eme
This is Nigeria and the Nigeria Umaneke. Nigeria Umaneke and the Nigeria Umaneke. Umaneke Cultural Festival 2020. Alive. Umaneke Village, Washing, Nigeria, Masquerade, and Nigeria. These are two lovely husband and wife, two lovely couples. Watching that, you can see. You can see them. Just take a look how beautiful they are. So beautiful. So beautiful. Wow. This is magnificent. Love it. Wow. It's our culture. It's our culture. Our heritage. Please subscribe to this channel. Please subscribe. Please subscribe. Subscribe. Share this video. Subscribe to this channel. Tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very, very free.